Yeah, viewers all over the world, as you already know my name, Ogbuefi Ezeana, ugochitubelu na Oraifite. I'm an ancient high priest. I've been an ugochita kan lotalo the children of the temple. Now, our annual festival is fast approaching. The date is September 15, 2026. Bro Bosiafo. Broka was Tuesday. Here video more n'oge. Can we get prepared both spiritually and physically? I'm only a child of the temple. Yemalo na aturanya. Nige eme ihe kwesịrị ime a na-akpọ ya ọtamgbaro. That is aja a na-achụ once in a year, special sacrifice once in a year. A na-achụ ya for all the children of the temple. Yes, ihe bụ iwu ka ọ bụla ihe eme ebe ọ bụla ị nọ all over the globe. Distance is never a barrier. I'm not afraid this in near my view. I try and I can send the ego. Yes, Gihajage. Nasaraka Sieno for Ajambaro. Only I be a chat him na WhatsApp. I'm going here try and I can get what I'm money I be what day I busy convert into money. My WhatsApp number remains 0805 7837 672. Kailota no onwere ihe atụ n'anya n'ebe ọbụla bụ nwa child of the temple ga na-eme iji gosi na no mere appreciate ihe mmụọ na-emeri ya every year. Ọnọdụ ka mmadụ ire membership. Yes, so send email to oge mmadụ ji akwụnyekwa onwe ya n'ọkụ wee recharge onwe ya for future dealings. Ka m kwụsị ebe a. Inwezi ajụjụ WhatsApp nọmba m echarge m na WhatsApp na ọ bụ na child of the temple. Anyị na-atụkwa anya na ndị mmadụ ga-esi ebe dị iche iche wee bịa na ya bụ mmemme nke ara the very special or a special festival. Anyị ma nọ mgbe eji achụ aja ụta ihe eji na nchegbu and the New Yam Festival of Ogbuefi Ezeana ugochitubelu. Kọmaka merụ niile. Daalụ.